ụzọ moze kenekwe m unu mgbe m ụzọ moze kene m unu ọnwụ na nọ na-ebe sespa ụkwapụ na ọnụ na guleri agwa m nso nwere onokwu mmala onye mbụ maka na onye na-ekwu nwere iwe ọ na-eme agwa m nso na onye bịara n'ebe m nọ wee go okwu m ọbụna mụtara ibe na ya mụta nwere ozi iwe ọzọ maka mana abịara nsi ana m abịara ọbụlịbụlị ibe njem abịa taata bụ ka nkụzielu unu iwu unu na-amara anya iwere ka nkụzielu n'ibe njem abịa kwu bụ ọya abalị ndị dibịa ulu onye ọbụla na-eme omenala ọya abalị ulu ọya abalị ndị ụka ulu ọya abalị ndị na-eme biznes ulu ọya abalị ndị na-eme ibe dị iche bụ aka ọlụ abalị ulu maka na m gwara nso na amoosu adịrọ mma agbata obi agwa m nso na amoosu adịrọ mma agbata obi amoosu adịrọ mma n'ụlọ amoosu adịzịla gị n'ụlọ ige ntị mana ya akpata ego maka na ọ nwere eche ekele gị n'ikele ogbenye ibe abịa n'ụwa bụ ka anyị zụọ abịa anyị zụcha abịa mee gịnị ọna o nwere echi ekele ogbenye kata mesị na ịkpatara nkeri nna bibe dị iji maka abịa gwu ihe eji na-alụta nle gị eji na-eli nri ọnụ gị ọ bụrụ epụta na ya nwoke ibe gị ego ka epụta na ya nwaanyị ibe gị ego ibe na-abụ nwoke mkpata ego bụ amoosu ma mma kụziri na ọgwụ amoosu agbagara anya abụ na-emela ụwa ọgwụ amoosu abụ dị nnekwuri nna mana iyi eche ntị gị nwetagwo pik gị ka ị na-edetu ya agwara m nso na oburu iwu bụ na ọgwụ ọbụla ka dibịa na-agbalụ mmadụ oburu iwu ibe na-ele ọgwụ na-esi n'arụ ibe na-ele ọgwụ na-esi n'ụlọ arọbịa na-agụ mmadụ nwere na-ele ọgwụ dibịa ọbụla gbachala ọgwụ sị gị na ọgwụ nwa ya ele echi nekọ nwane chikọ na-esmut ko na-esu wik gwọcha anya si na ya sụle stampụ dugi ya na alụsị ọya nwụrụ ka alụsị ibe mmadụ nọ bụ ịgwọcha ebe nke na iji bụrụ mmadụ chukwu emekene chukwu ele gị ọgwụ mmadụ dị ndụ ele nwere ọgwụ ụdị ike gwụtara gị ụdị mmadụ gwụtara gị bụrụ n'ụwa ọmụbesespawa na-agba gị mana ige ntị na ọgwụ nna akụzili gị ọya abalị gị ulu ọya abalị gị ulu bụ ọgwụ nwa maka na m abịa ọzọ agwa m nso na 2024 na mmachi ọkụ nwa abịa ma mbido na m ebidowo ụmụ ndị ọya na-adịrọ mma na mụ na-akụzie bụ ndị dibịa maalịa ọya adịrọba mụ na mụ na-akụzie ma azụ m nọ ka ọ dịrị unu na mma ọ dịrị nwoke na nwaanyị adị nọ n'ala Igbo nwe na mma bikọs ibe ya azụ na-agbara ka chụọ na-atala bụ eziokwu mana o nwere iwe dị ka ime ịmalụ na ọ bụrụ iwu bụ na na-ejebe dibịa ọ bụrụ iwu bụ na na-aga be dibịa ọ bụrụ iwu bụ na dibịa emele gị ibe niile mmiri nwere na-ejeche bụ mmiri nwere na-ejeche eje ọ bụrụ iwu bụ na dibịa ejele gị o nwere dibịa ejechere gị na mmiri jeche na mmiri kpam ibe siwele gị ike mana mma gwa gị n'ọnya ka njegbu unu si na onye ọbụla bife ị na-eme ibe ọbụla ị na-eme mee ka ịchọ na ịgbala ava ịgbacha ava ka ị malụbibe na-eme gị isi malụbibe na-enye gị nsogbu si ibe na-ezukọ ga abụrụ iwu bụ na iyi emi ọbala gị mana ọnwe ndị iyi emi ọbala eva bife ị na-eme ibe na agwa gị kịta mee ka ịchọ na ịgbala ava ka ndị otu gịsị gị gaba n'iru bife nwe mevia akala aka niile dị n'iche n'iche o nwere chi na-edu onye ọ bụrụ chi duru m ya edu gị ọ bụrụ ibe duru onye ya edu onye ọ bụrụ ibe nji wapụta ụwa ka iji pụta ụwa ọ bụrụ akalaka m na akalaka gavana ba bụrụ ovu m chọrọ nọ ka eme gịnị ka onye ọbụla nwere onwe ya ibe nna chọ ka nkụzielu unu material nji bịa ebe a riri nne nna mana ọ bụrụ na m akụzicha ibe na ibu dibịa kpọọ m na fonu ka m gwa gị mkpala abịa na-eti ezi na nwa bụ ibe ma m chọrọ ka nkụzielu unu ibe eji alụ nwa bụ ọgwụ amoosu ahụ ọgwụ amoosu nwe nna alụ ibe nwe idebe na be gị bụrụ dibịa ọ bụ niile melụ ọrụ nwoke ọlụ onye lero ịlụ ọrụ nwaanyị ọlụ onye lero ị nwere ọgwụ amoosu debe gba nkịtị na ya bụ ndị eji na-abịa na be gị na-asa asa kwuo na ọva na-anọchi ibe niile ọgwụ niile na-agbara nwoke na-agbara nwaanyị trayal meke chọ na trayal ọgwụ meke chọ na trayal ọgwụ na chọrọ nzukọ unu onye mmecha ọgwụ agbọcha anya na akabarụ debe ọgwụ nwa asọ ọ bụrụ oge eji egwuli egwu ọgwụ nwa azụ na ọgwụ nwa ị na-anya nna chọ ka nzukọ unu iji na-egwuregwu ọ bụrụ obere ọgwụ ya eme gị bụrụ odogwu ọgwụ ya eme gị dị nnekwu ọgwụ ya eme gị ịbụ amụsọ na-agbalị gị ọsọ ọgwụ nwa ka na-agwala ndị n'obodo dị n'iche n'iche ndị no US ndị no Dubai ndị n'obodo dị n'iche n'iche ndị si na amụsọ na-eme nsogbu n'obodo ndị na-anatara obodo maka ndị ajọ mmadụ ọgwụ nwa dị gị gọcha ya abụbụ gọbara ọsọ ọmụbesespọl ekwu na ege na ntị ibe bụ ọkụ eji anụ ọgwụ inweta ọkụ nwa idevia ibe anụ nwa ka a na-akpọ
ekwe achala acha ebe a dị acha bụ na beren ground na aja agwụ ka a dị acha ọgwụ a nya ka na-akpa ekwe abụ ịtapetie mala na ịtapete ugwu bụ achala acha dị complete achala acha mana achala acha mala na ịtapetie nwere nwe kpeche ekpele nya ka eji kpeche ekpele a nweta mmanụ metụ aka na mmanụ mee niile gị 7 times because na ịtacha enwe nwere abụ mmadụ ọnụ ya ele iwe bụ ekwe bụ achala acha original one nya dị ịba ịtapete small ị nwere enwe kpebile ọma ịtalide tacha anya ọ bụla ịtawa n'ọdụ ọgụ n'ọnụ ị nwezile kpebile ọma na ọgwụ niile dị ebe nwe nya ka eji na-ekpe ekpele n'ọgwụ a ka ọgwụ ahụ ele mgbanwe ịtala ekwu abụ ahụ n'ọnụ ị nweta nsị enyi ibe bụ nsị enyi ị nweta nsị enyi original one enwere fake maka mmadụ ilu mmadụ enye gị nsị na-abụrọ nsị enyi o nwere original one ilu ebe a bụ nne onye kpọm na fon ka ngwa ebe eji ama nsị enyi ibe bụ nsị enyi nwere ekpebile ọma amụsụ nwoke amụsụ nwaanyị osi na be nna osi na be nna osi n'ikwu osi n'ibe obu na ose ibe nna agwụ n'ihe ọbụla ịlụcha ọgwụ nwa lụkpụ ọgwụ nwa ọbụna ngị bụ nwoke na ịkpatara ego ma ọ bụ na amụsụ na-enye gị nsogbu na ihe mee na ịlụchala ọrụ nwa na ịkpatara ego na 2 months na ebe agavarala gị agava na ọ bụrụ ọgwụ ego ka na-agba na ebe anyị agavala gị muvele gị ịkpata ego ka ibe gị dịka ibe gị kwa ịmana ọ bụrụ mụ peses pawa kụziri gị ọgwụ dibịa na-enwe ibi na-abụ ịgwọcha anya ịchọ ka ọ bụla aja egbedi mgbe ka o eji abụla aja egbedi na be gị ịma na enwe ezigbote nnukwu aja egbedi ibe bụ nsị ibe a bụ isi udene ema mgbalụ nso na amụsụ na-eturu udene ndakpụ ọgwụ nwanne ezukwu n'ibe nwa bụ ọgwụ ndidi nnegwu nya bụ ọgwụ nya ka na-akpọ nya ọkụ ọgwụ amụsụ mma gwa gị ụdị ọdị ka idebe na be gị na-ejideta amụsụ stedi ibe bụ isi aja iyi dị ibe ezie dị n'ezie n'ibe ibe bụ isi aja iyi ibe bụ isi aja iyi ibe bụ ekwu ya ụbụla ya dị ibe na dị ibe isi aja iyi dị ibe na-egbu anya mma nwere ka mmadụ yele gị na ndụ mmadụ anọkọtara lie gị na ndụ mmadụ abụkọtara bụ kecha ibe ọjọọ ka inwe accident ka ọ bụ ka ndị ajọ mmadụ gbuo ka ndị ajọ mmụọ gbuo gị ka ọ bụ aka alụsị gbuo gị na bifo alụsị abịa mgbu gị maka gị dị ọjọọ ya bịa ajụ nwa bụ ọgwụ eze kọrọ ọgwụ nwa ya kwụtụ n'iru gị 24 hours ọgwụ nwa nọ n'iru gị amụsụ na-etiri ụdị na nnakpọ ọmụ gwara gị ihe bụ isi aja iyi dị ibe ihe gbapete nwapete ịgbapete ezie dị ibe ị na ya na eze nke na mejele lụọ ọrụ na eze ndị eche nyarụcha ndị mmadụ o dị nnukwu bụ isi aja iyi ị nwere ezi enwe disi eze dịkwu nke movu ka ihe nwere nwere ovu ezi gbupeteze smọl nwere etu n'ibe ibe bụ nkwuikwi ibe bụ isi nkwuikwi dibe isi nkwuikwi dibe nkwuikwi dibe ibe ndị banya na-akpịa bụ ngwudugwudu isi dibe ibe bụ bụlia dịchi isi nkwuikwi dibe bụlia dibe inwere nkwuikwi nwe isi na amụsụ na-eturu dị ndakpọ na nya ibe na n'anya ka a na-akpọ mkpọrọ onye kpulisi mkpọrọ onye kpulisi ọ bụrụ na nwere oke dibịa na be gị jụọ anya sị ekele ibe bụ mkpụrụ onye kpulisi ibe bụ mkpụrụ onye kpulisi nwebele ka ya tụpetara maka na ọ dị skas ibe bụ osi ọjị dị ibe bụ ụsụ nwoke amụsụ ọbụla nwaanyị amụsụ ọbụla ebe obu na osi na be na ịkpọ na mmadụ aba nwa na-agwọ isi ọgwụ ya na-agwọ maka na ọnwụrọ ịbụrụ nwa na-agwọ ọgwụ n'ibe ikwuru bụ na ndị na-esi na ya kpatara ego ndị esi na ya gara n'iru ndị ezi na-esi ibulu ego anata na be nna gị ego abụ na nwere tipịarị ndị ezi na frizi na kọpịrị ya na-alụ nọya anyụ ka ọkụ ndị ezi na họtelụ na-alụlụ nọya anyụ ka ọkụ onye abụkwuru okwu abụ ya eji ọ na-asa azụ emelu n'ibe matịrị ekene tierili nna ọka vọlụ mana ndị vọlụ nụ pelimperi nna ma mgbelu unu si na ọgwụ nwa ibulu dibia niile akpọ mụ na fon mma gba gị ka iji eji eme ka ọ dịle gị na mma maka na ekwuru bụ na akụ eji adị nwoke madịle nwaanyị na mma ngwachala gị ọgwụ nwa bịa nyere gị na ọgwụ nwa bụ 14 days ihe abịbe dị iche na ọgwụ a o buru iwu bụ na gị na ya elele gị befe ya na-alụ ya mee ka oche na ịgbala ava ka ịmara mọdụkwala gị mma na-arụ mọdụkwa ndị otu gị mma na-arụ maka na o nwere ebe ya alụcha ndị otu gị apinye ya alụ nwere ọrụ so ọ bụrụ onye ọbụla ka ọgwụ na-alụrụ ọrụ ibe abụrụ ajọ ọgwụ mana ị nachọga nkwụ ọrụ n'obodo ọ bụrụ onye ọbụla ka ibe ọbụla a na-eke ka ibe ọbụla na-ekechiri ekechi na alụrụ ọrụ